ọma na ụmụ ọdịnala Igbo asị m na chi taata bụ ụkwụ ya pụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo n'ara obodo, onye chụba anyị ya daa, onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m na kekaka ya ma anyị na jijiji anya ma anyị. Asị m ihe anyị eri ga ihe eri agakwana. Asị m onye si ihe anyị na-eme enwe isi si nwere isi onye atị ga ya na-eme enwe isi. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri ejirikwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Abụkwazi m onye nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry na onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị tata, ihe anyị ji maka ya wee bịa bụ ịkọwa the characteristics of a dibia. Ihe ga-abụ ọgwụ na ọ na-eme n'ebe ị nọ, mmalụ na ọkpụkpọ oku gị na-abọrọ oku dịka dibia. Echefukwana na ihe anyị na-akụzi series anyị na-akụzi taa n'izu abụ 5 groups of ndị akpọrọ ọrụ. Anyị wee sị na 5 groups ndị akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche. Anyị bụkwa na-agbado onye ọbụla bụ human spirit here on earth ọrụ ka ọ bịa mature here as a mature spirit and go back to the spiritual realm, with the origin of human spirit. Then, however, no nwekwara ndị ji aka ha present onwe ha to be called. Then, akwụkwọ mana enwere ndị were originally na-akpọrọ ha ọrụ from birth. Dịka a gwara onye amụma Ezekiel na mgbe o bi n'afọ nne ya mara ya, so na-akpọgo eri fọdụ n'afọ nne. So ihe nne anyị na-ekwu maka ya bụ ndị akpọrọ ukwu from before they were born. Akpọgo ha na ha were speciality. I wee sị na ndị group a dị 5 groups. Na-enwere ndị ọgbanje, maka ndị nwere ike ideche na ọgbanje bụ ihe ọjọọ, bụrụ ihe ọjọọ, mana ndị ọma na n'ụdị ha. Enwere ndị ọgbanje. Si na second group bụ ndị na-arụ ọrụ dịka ndị mmadụ maara, dịka ndị a na-akpọ eze nwoke ma ọ bụ ndị eze nwanyị, ndị nọ aka ndị na-agba ụkọ to water elements. That is ọkpụkpọ ha si from the water elements. Naturally, before ị ga-abụ onye na-agboro okwu, ịsa bụ water elements, definitely you are one of them and call onye mmiri. Now, 2. The third group bụ ndị akpọrọ na ha bụ dibia. Ndị emelụ na ha ga na-abụ ndị inye aka na ndị na-eweta solution to people's problem nọ na need. Ndị abụ dibia. Then wee gwuo na nwere ndị the fourth group. The fourth group ahụ the prophet, ndị amụma. Enwere ike kwuo ndị amụma ma prophet, ụfọdụ ndị mmadụ obi ha na-agbaje na ndị amụma ha makịta ma white garment church. I wee kọwaa n'ọdịnala Igbo na anyị nwebe ụdị ndị amụma. Etu o si wee dị na prophet of the old ị na-afụ na agba ochie, asịghị na Jeremiah na-ekwu na ọkwa atụrụ ka ya na-azụ ya na ọkwa gbaisi ya jee ezi ozi, ma onye aje wee jee ezie eke onye ama Jeremiah asị ya jebe na jee gwa ka ihe dị etu a ihe dị etu a ma ọ bụ ihe dị etu a ma ọ bụ Samuel. Enwere ndị nwere ndị kọọ amụma ọ dịbụ n'ala Igbo. Ọ bụrụ na irugo ohe ka ebe 70-80 years, ọgwụrọ ka ị ghara ịnụtabara na bụ ụlọ wee nụ na mmadụ na-akụ amụma. Ndị na-akụ amụma mgbe ochie abụ ọnwa ya nwere ike ịnọ enwe ka ọ bụrụ nwaanyị onye obodo a na-anụ na ebe ọzọ ya, ma ọ bụrụ nwoke mmụọ ejegwu ya. Nwe ndị na-akụ amụma mmụọ dị iche iche, ọbịa mmụọ a ejegwu ya si ya jee ụgwọ onye dị etu a, na ọ bụrụ na o mere ihe dị etu a na ihe dị etu a jeka ime na gburu ya. And nke bụ eziokwu na onye agbagha ya gbara uru mgbe ahụ mee. So enweburu gboo enwe famili si ọ dị, and famili ahụ ọ dịkwa onye jọkwa na-abịazi n'ụgwọ ọkụ akịta. Ndị nwere amụma ala na ha bịazi enwe ike tụwazie ka atụgharị ya n'ụdị ụka. So ka ị ghara ịfụta ya na amụma adịgburu amụma dị. So nke a bụ ofu. And ndị a na-akụ amụma, the nature of ndị akpọrọ ọrụ amụma bụ ha dị arụ as a profession. Ndị na-akpọrọ asị ndị akwụkwọ nwere ihe a na-eme. Igwe ọ na-agba ochie nye gọba ibe fụ na ọ nwere ike isi na ya na dịka Jeremiah asị na ya nọkwa ebe ya na-achịgo onwe ya asị na wee sị ya. So etu a ka ọ dị. Ndị na-arụ ya ada arụ ya for payment.
They are not using it for money making. Etu o si emetụ ha bụ na mgbe gboo ha nwere ike si wee lụọ nwaanyị a na-anụ n'ọzọ mana onye Oraifite. O nwere ike ịnọ na be di ya mmụọ ejegwu ya jewe na be Okeke Okafọ jee gwu ya gbapụkwa aka nwere ofe na anọ ọ na-azọ na ọ bụrụ na ọ bụrụ aka na ya na oge na-eto a ihe na-eto a ga-eme na ọbụ ya na ọnwụ ya abata na biya ọ dụghara ebe ọkụ egwu ya ọkụ ndị na-akụ ogene ọkụ ogene ya n'ugbo nke ọ ya abịa ọbịa anyị ugwu ọkpọ ha afa kwuo egwu a ọkụchara egwu ahụ ọkpọ ha afa sị na mmụọ sisi bịa gwa gị nekwa ihe na-eto a na ọ bụrụ na imere nekwa ihe na-eto anya eme ọkpụkpọ ogene ya nwụna ozi agwara ebe ezi tụ akwa nna gboo ọ bụrụ na ị nwere oke na be nna gị jụọ ya n'oge na adịghị na nke a bụ ihe dị na so then nwekwazị ndị gwara another group a bụ ndị na-agba ụkọ the priest wee nwekwa na onwere na agba ochie na-enwere ọtụtụ ndị some big characters akpọrọ na Bible play by that role like Moses. Moses wụ a priest ọ na-enwere ọtụtụ ndị dị iche iche na-enwere like Melchizedek nnukwu ụkọchukwu na-enwere so many of them enwere ike ịkpọsọ aha. And even Jesus and Dibia play by that role as a priest. Now, if we're going to go these 5 categories that one. So I never one. Here the US can digress a little bit. Makan de one here after video die man buy video. So I want video can enough. Video enough na jam series I never came my buy video. So that when you will get you watch other videos, you will weak soldier. Now, so yeah, could start with the third group who did Dibia. But before I'm going to go sit down, a chef corner, no one I giant took one man who kind of leave me. But Mamma, I don't know 8. And I last for good 14 days. Then again, go on, we don't have 8 that 21st of May. No, but I want to meet you. Go on, I get Ogbuefi. If I get move, if you were a Chinese gentleman, we may Saraka. They don't want me. I got to Raja the teacher. When that got to Raja, Akampa the teacher. When that got for the teacher. Then could because you could see my children all over the world. The day 9 and Lauren more the teacher, the and they are followers. Nobody one. No again one bundle of petitions. Ndị nwere ahịhịa pụrụ iche ha na-ayọ. Ha dekwu ya their 3 prayer requests bụ tinye physical, tinye na envelope. Ebịa a ga-edebe n'ihu ọta, a emecha abụọ n'ọda ka ọ na-ekwubi okwu n'isi ndị dị otu a ya na mkpa ha abụọ n'ọ ya. So ọ bụrụ na n'obodo oyibo ma nwere ike ịbịa nwere ike ise ndị friend gị ma ọ bụ relative ha wụchi ya. Ka bụ ihe kwesịrị ịma activity ya ụbọchị ha ga-emesara aka. Then ebe ọṅụ ọgwụ afọ anyị nwere oriri ihe a ga-eriri ụbọchị anwa mmanya adị ụdị dị iche iche. Ọ bụrụ na emesịa from that 19 ahụ a ga-emekwusu ya ma ihe oriri dị iche iche. Emesịa that 19 ahụ then emerekwa ihe na-aga n'ihu na 20 bụ on Sunday. Aja bụ 20 anwa bido na 19 sef anyị ga-enwe ndị ga-akụ egwu anyị akụdo egwu ruo n'abalị. Yes, emechizie nke 17 ahụ Saturday abanye nke Sunday. A ga-enwekwa live band, a ga-enwe ndị egwu dị iche iche, mmọnwụ dị iche iche, mmọnwụ ọdịnala dị iche iche ga-agbakwa. My friends and well wishers ga anụ ya. Ndị ihe anyị na-eme na-amasị Friends of the Temple ga-alọkwe. So ọ bụrụ na ị nọ under the influence of my voice now, ị na-watch this video, you are invited. Come with your friends, come one, come all. Iwe nwee ike so na ndị ga-erite uru na aja a na-achụ nke ọnwa mee abụrụ nnukwu iche. Dịka anyị si kwa ọbụla mbido ọbụla ọnwa mee abụ ọnwa anyị ji celebrate the consecration of the temple, which is what the temple every year. So onye maka nke ahụ nke ọnwa dị wee pụ nnukwu iche mgbe anyị ji celebrate mmụọ niile nọ na temple, mmụọ na-apụ apụ maka n'oge ngosi nke oge amara ka bụ ihe kwesịrị ịma. Then n'isiokwu anyị n'ụbọchị taa bụ nke mbụgoro mmebe ụzọ gwa gị maka I came with message of hope n'oge awa nke eziokwu. Akụji ọta and never you give up. Giving up is the worst thing that can happen to any man. Once you are giving up, it then means what? You don't believe
in the supernatural power of the Almighty. And once you are giving up in creation, it then means that you no longer believe that you are important in this gross material. Therefore, once you give up, the next thing that will happen to you is withdrawal. That is fact. So if you don't like to be withdrawn in this particular earth life, say contribute your quota and keep believing. Keep believing and contribute your own quota in furthering creation. Mana mgbe ọ bụla ike gwụrụ gị, ofu onye na-agụ mbọsị asị na ike agwụghị ya, na ike agwụghị ya, na ya na at the stage na ya na contemplate ije kwụ ụlọ. So that is the worst thing that can happen to any human spirit. Iji aka gị wee gbuo onwe gị. Nke bụ eziokwu na ọ na-ahụ onye agwụchara ha nna amụ ya, because ihe ndị amụ ya bụ na o nwere ike ete nke na igbuo onwe gị ka ihe ndị everything. The person is talking like a novice. Nke bụ eziokwu na we didn't end anything. Ihe gbara ụgwọ ọsọ, and nke bụ eziokwu na ịgbachakwa ọsọ iche na ebido ebe ị kwụsịrị. So as long as you did not pass, you learn. That is, any challenges of life is a test, and if there is no test, there will not be the testimony. So if you want to be a champion, there must be challenge. So when you decide not to challenge and you decide not to be tested, that is it. And because no you pass, you will be a crash. Then if you run away not to face the challenge, or you can't learn, you can use your own for class. More only the own class. That is the law of nature. So no shortcut in creation. So okay, money na able to coward face here no dear tackle lawyer and gafe no law he will by another stage. So mgbe you see na we coward say ga gba ọsọ ka ije gbuo onwe gị nwanne ebe igwu na ya next word video ka na-eta off. So believe that it's like you just say ya igbuo onwe gị. Ka be ihe one thing they are one, it was setting your mind that this problem, as long as no one will face this problem and come back victoriously, like no I conquer. That is the mind of great people. No successful man will mind of no one here goes no. It's the attitude of the weakling. They wanna murder. Bishop Fruitensen says, hard time never lasts, but hard people do last. So here now check what now whatever challenges you are passing now, believe me, a lot of people have passed that challenges and today they're smiling. So if you don't like what is happening around you right now, begin to strengthen yourself up and motivate yourself. And I can tell you, whatever that is imaginable is achievable. That is my message of consolation today and message of hope. Now, this show by the way, you know what you talk about. Ọ bụrụ na ụdị ihe ndị na-etu a na-eme na ndụ gị, ị mara na ịbụ onye akpọrọ oku dịka dibịa. Yes, onye nwere ike ije n'afa agwa gị na ị nwere ọkpụ oku. Ajụjụ ndị mmadụ na-ajụzi bụ kedu ka ya ga-esi wee ma the area of specialization. Enwere two ways isi esi wee ma. Nke mbụ na-abụghị nke bụ na ịchọ ibi spiritual life, you must develop the spiritual consciousness. Have a time for your quiet time and meditation. I call it spiritual exercise. Spiritual exercise is like afajikotaro activity. But inside that spiritual exercise, there was a meditation and rest of them. So, as a human spirit, you want to succeed, create a time for your spiritual exercise. There must be a specific time in creation. Ogi no quiet. And that is the only Ogi what a message. Ogi what a inspiration and inspire. Example. Come on, like
onye na Jizọs ndị ụka ọbịa ịlụtara otu nọ na-abụ oge ọ nọ maka ọdịnata local story in the Bible adọkọta si nọ na-agwọ n'obodo wezugo onwe ya n'etiti ndị mmadụ wee gbago n'elu ugwu. ịghọtara ya? Now if you're a human spirit, you don't have time for quiet time in there communicate with the spirit. It then means that you are starving he call you. The human being is made up of the spirit and the body. And that spirit is the call you, that is the you. The earthly physical body is the vessel chosen by you because of the what you want to achieve and the type of life you want to achieve. Maybe if you have choose to be on earth as a walk in feminine direction, then you might choose the feminine body. So then, because that is the vessel you choose to wear to cover the spirit in order for you to exist in this gross material. So abroad the physical body will the real you with the spirit. Now, but when you always try to feed, eat your shawarma, eat whatever and whatever you like, you are nourishing the skin, yes. But what happened to the spirit, which is the coil? Some period of people are starting their real them, like real spirit, which is the real them, the real you. And when you are starting your real you, then the spirit is malnourished. And by so doing, believe in me, you are not making the real vibration and other person either over around you is being staff. And by so doing, you will not make any headway. So if you don't like what is happening around you, and you want to really know who you are, or maybe you are told that you were called, follow my advice. My advice is one: create time for spiritual exercise. During that spiritual exercise, after Ikene is with money again as Ikene chaji where you ha na biko na ikweta go no izu oku a na don go n'ihu ọrụ ha gosi ya nyezie ego mma na ọgwụ ihe niile n'ibi iwe lụọ ọrụ a udobide gwa ha n'ikweta gwa ha jitezie ndị ọrụ anya gị ka ihe eji lụọ ọrụ a imesi anyị jụọ ha kere ihe ị chọrọ ka ha mee ime go quiet. That's what happened. I want to use myself as an example. Ihe pass through and then to see when me when meta me na ka na apia ga. Ọ na mmesi etu a abịa m nọrọzie market inside me. By so the na-eme the phone develop their intuition faculty. Now mgbe ịbazi gbasi nkịta anwa ihe abido ọ bụ igbo na onye na-enwe clairvoyance, that is in an voice. Ibido normal voice what ibido go back that where you want to go or what you want to achieve here on earth. See where you will upgrade. See what you must stop. See what you must upgrade on. See how you are doing this is not the perfect. Do it this way. It's time you interact with the real you. And those guys in a minute see who you are. That's how I started. When I started na do more important is a caller. Can you want to come back? Abroad, my area of civilization. Oh, by that meditation, Kasim, upon some number in Chuacha. Now, my area of specialization is a Chuacha. New York now, why you are well? What Chuacha? You know what actually tacit. You're going all the Batana, Ugochi to that temple, even my temple today. More when the Belona temple lie. When you give my temple, Yaman or Dibia. Only be a be a future or wicked kitchen. Oh, so many things I catch the kitchen. As soon as the kitchen go, Gamo, kitchen, and one day a dear wife and I if you hear the kitchen, I have a kai poor to activate those old. Emma, no one there, I will say a wife. A woman who quever way I know, not over all. Then there are so many things. I want to be Rosa, okay, ma. But now when I go in and I put on the mother, so only way give me the one.
then so many things abụrụ ihe ji ọgwụ wee na activate. Yes, onye a nwere ike o nwere onyinye mana ọ chọrọzi ka ọ mara the area of specialization ebe ọgwụ oku ya ọgwụrụzie ọgwụ tinye na ya oruzie ebe ahụ ọ na-emekasị ofe ihe mana ọ nyụọ ihe ndị mmadụ chọrọ ka a na-enye ha mana ihe na-achịkwara gị bụ na ọ bụrụ na ị chọrọ ịka nka n'ọrụ a mụta ihe a na-emere ha you need all those artificial things ma ọ ndị kpọrọ ọrụ reawaken yourself ka ha nwee ike ịkọmunicate. Let me tell you what I don't know. Ọ bụrụ na mmụọ gwara gị ọrụ dịka Samuel elefụnara Samuel bụ nwa Hilkana ndị agha ndị ebe ha na mgbe ha chọrọ nwa bifo amụta Samuel mana mgbe Samuel nọ na-etolite nwa okorobịa unu kpọrọ ya Samuel o wee nyekwa nna ya okwu wesị ya dadị kpọrọ m ọsị ya mba na kpọrọkwa anụkwa ogologo bịakwa ọzọ sị ya dadị kpọka mọsị si na yanụkwa voice ọzọ nna ya okwu amadogo n'ọmụmụ na-akpọ ya o wesị ya nwa m ọ bụrụ na ọkpọ ọzọ sị ya kwube nwa odibo gị na-ege ntị ma sodin abụkwa etu a ka esi wee bido n'aka ya dị spiritual wee na-eto. So you must gosi na o nwere ọnọdụ ị ga-anọ ya ka mmụọ wee nwee ike communicate to you. It must create the atmosphere ga-enwe ka inwe ike wee communicate with mmụọ if not nwere ka na ama. So na ihe dị na ya bụ ipresent ya time a gị na mmụọ ji ya communicate ọ bụ aka mmụọ ga-asị na ya calling na ihe a chọrọ ka ị bụrụ. It happens to me. Then my dad said, "You want to try." And from that day till today, I have not debated. And one week, even I be saying, "Okay, war." If I go to war, we say, "Na dig na ada fuzi na ya send you to watch." And I go, "No, why I want some once watch or DJ with that. You with that jab, with that jink, or with that jab one. They were no you want you now you really work out and go." So, you know, we end the battle name, eh? Here we are asking, okay, we are well of portion. Belụsọm mana ihe na-achịkwara ụdị ihe ihe na-achọ belụsọm nwere ike ime na-aja ya emeri maka na aja karịrị ọgwụ kama na o nwere ike dibịa onye ijekwu abụrụ onye ntụaja ọwụ dibịa once ijekwu dibịa ọ ya achọba nke agwụta nke agwa ozikọta nke agwa ọgwụ maka na egwu ọgwụ agha ọrịa. So ọ bụrụ na aka ọlụgo bụ dibịa ọ bụrụ na ihe na-etu a na-eme gị ha na-achịkwa na-eme gị ma ị mọsụ gị nwa na onwe gị ọ bụrụ na iwu onye build that spiritual strength na-agwa gị ndị gị na ha so ndị kpọrọ nwa ọrụ na ọbụ na-akpọrọ nwa ọrụ isoro na ndị ji aka agba onwe ha na ọ bụrụ na isoro ndị akpọrọ ọrụ tebe eziokwu na ndị kpọrọ nwa ọrụ ga-abịa gwa gị the area ha chọrọ ka ị gaa ebe ya strength dị. Yes, ị nwere ike ọ bụrụ na ọ bụ na m eze a na-akpọrọ na enwe ike isi wee gwọ ọgwụ ọ bụrụ na m ama na-enwe ike isi wee kwubie okwu onye kpọrọ ngwere isi na ma ọ rụọ ọrụ ọjọọ mana ọ bụrụ line nọ ya. So ọ bụrụ na ije adị direction as na iwu onye akpọrọ ọrụ ị ga-enwecha knowledge of ihe na-eme n'ebe ndị ọzọ mana ọ bụrụ ya strength ọ bụrụ ya area. So mana ya bụ dibịa bụ na ịbụrụ dibịa a ga na-agwa gị na ihe kwesịrị ime. So idebe ihe a ngwara dibịa ndị kpọrọ ọrụ ga-agwa gị dị area na-ewu dibịa na dibịa gị bụ ịzọ ndụ ụmụaka nwere ike ụmụazị convulsion na-eme ma nwatakịrị ọnwụ na asị na anụ ọnwụcha ga-anwụcha eburu ha na-eme na ebe ikwu nta na-elu tụnye elu kpọọ ya afa si ya nna ya nọ tuo ya afa kpọọ ya ofu afa ọgwụ ọdịnye zikwara nwa atọ asị adịkwu ụmụekwa n'anya wee ọ bụrụ ude akị ka o wetara otu bute afọ otewe ude akị ma aka ya na ụkwụ otecha ya tuo ya afa kpọọ ofu ihe sị gị nke aka ya mee ọnọdụ obere ka ya wụọ ya ahụ ọkpata ofu ahịa mee ihe a fegasị ya n'ahụ nwatakịrị ya achagha anya ya ka nwatakịrị a ga-asị ma na ọnwụọ na nwụ akara aka ya mgbe ahụ ọ na-eme ihe kpatara nwa a ndị dibịa nwa dibịa mara ya dibịa agwa gị na ihe ọ ya eme ihe dị na ọ na-eme mmekasị mana ọ na-eme ya mana mmụọ fie maka na akpọrọ ya. O nwere ndị nke bụ na ụmụ nwaanyị na-achọ nwa ya na-achọ nwa ịbịa na o nwere ike na osibụrụ kọjá problem ma osiri ọgwụ ya mana ọmụnwa akpọrọ ọrụ agosi ya ma je weta akwụkwọ gova weta akwụkwọ ụdara weta akwụkwọ nka weta akwụkwọ nka weta akwụkwọ ọtụtụ obi echi ịbịa bụrụ ọgwụ ebe eji bụrụ ọgwụ ịnwụọ ya fụọ na oyi afọ ime acha ọtanya ọ dibịa. So ọ bụrụ na iwu ihe na-achịkwa praịmarị ihe dị mmadụ iwu dibịa ọ bụrụ na mmụọ abịara gwa gị na imere ihe a spiritual dị siri ngwa mana ịnwe anya spiritual dị ha anọgọ ihe eria mana ọtatụwa ihe ndị ọzọ ị ga na-afụ ga na-eme na ndụ gị ihe dị mmadụ iwu dibịa bụ na dibịa gwara gị mbụ a ga na-agba okwu agara ị na-anụ voice maọbụ na intuition na ị na-anụ voice ma ọ na ị na-anụ pure voice akpọọ gị afa agara ị na-anụ ya anụ
ma ọ bụ na ị na-afụ afụ clairvoyance or clairvoyance, ma ọ bụ ya intuition dị very high. Intuition bụ abụrụ a voice na-apụta apụta mana n'ime obi gị, that voice a ga-agwa okwu n'ime obi gị, and ịgwa ala ihe isi ala ihe na-eme ihe onye ya bụ isi ya ngwa onye akọcha problem ya, voice a bịa n'ime gị sị gị bụ onye anyị were akwa ji ebe nna ya, were ọjị ji ebe ndị ya ji eme ihe ọma na o mee n'udo ga-adị. Isi ya nwoke okwuji ya isi ya ngwa nara oje egwute akwa Igbo bụrụ nka ya onye anyị ebe anyị ya udo obi adị. So mmụọ a ga na-agwa gị, so ebe onye mmụọ, ebe na mmụọ ada agwa gị okwu, ị na-anụ voice, ị na-anụ intuition, nwanne gị eche akara aka o nwere ike ọ bụrụ na dibịa mmadụ gị egwu dibịa ezinụlọ ya leta ezinụlọ gị anya na nwunye gị ọ dibịa ha maka na ọ dị ka ịwụ iwu nnukwu mmadụ na gburube gị dibịa mmadụ gị, mana ọ nwa a na-agbara dibịa mmadụ gị dibịa ịzọ ndụ ndị ọzọ, ị ga na-anụ voice, then ị ga na-enweta intuition words ya na-abịa. Nwere ike mmadụ bịa ihe by sudden gwa gị ihe na-eto eto ọ daa n'obi ịgwa ihe deta gịgwa ihe deta and ịgwa eziokwu na ụdị mere ọfụ difference, ọ na-eme gị anaghị eto dibịa and dibịa nwere ike ma ọmụ ụfọdụ etu a primary science ụka gị na-afụ nwoge dị mmadụ dibịa bụ nwere ike na ụdeta ifu nwoge ebe na nlọ ebe ị na-akpa mgbọrọgwụ na mkpa ahịhịa, ebe ị na-akpa mgbọrọgwụ na mkpa ahịhịa, ebe ị na-aịda niile esi ọgwụ ma ọ niile nye ndị mmadụ ọgwụ, ma ọ ebe ọ ya bụ ndị weta ahịhịa dị etu a ma ọ weta ọjị ị na-afụ nwoge ebe ị na-awa ọjị, ị na-awa ọjị na nlọ, ma ọ ifu nwoge ebe ọ na-abụ iweta ọjị ị na-agụ ọjị n'ihu ndị mmadụ na-asị na ọ ya adịrị ha mma, ị na-ekweta ọ na-adịrị ha mma ma n'ihu dibịa. So ọ bụ nwanne iwu onye na-awụ ịpụta na nlọ ifu ebe ọ ya bụ na ndị mmadụ na-abịa ụfọdụ onye na-aya amasị agụdị na be gị, ifu nwe ebe a na-akpọtara ndị mmadụ ị na-enye ha ọgwụ ma ọ bụ ị na-agọrọ ha ọfọ ihe ọma na-eme ma n'ihu dibịa. Ụmụ ihe ndị ahụ ihe ha na-eme n'ebe ndị ma n'ihu dibịa, mana eri dibịa ezigbo dibịa bụ dibịa ekwesịrị ịda ekwu okwu anyhow, kwesịrị ịbụ sọ mgbọdị na-ekwu chọrọ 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 bikos na akwụkwọ ndị okwu ọbịa si na ebe ụbara akọta okwu nọ ada achọ mmehie achọ ya. So ihe ọ pụta bụ na ịma na-ekwukwa okwu bikos na okwu mmụọ a na-ebi n'ọnụ ofeke ọnụ dibịa ka ọ ya ebi and ịma na-ara ike ịbụ ndị mmadụ ọnụ maka na ịma na ịbụ ọnụ na ọ ga-eme maka na iwu dibịa, maka na okwu mmụọ na okwu mmadụ a na-ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ka ọ na-ebi. So ịma bụ onye dị raskal, ma bụ onye bụ na-emekasị emekasị ma ọ bụ na-etu ọnụ ma ọ bụ onye dị too proud na ọgwụ na iwu dibịa ezigbo dibịa. Adịm ekwu maka ndị ji aka ha gbaa onwe ha n'ọrụ ji gwọrọ ọgwụ were eme ọbụrụ ọdị ndị aka ndị ka ana m ekwu maka ndị kọọ dibịa from birth. Ị ga-adị umeala ha bụrụ ndị na ya proud onwe ha and mkpọ ọgwụ na mmadụ jiri bịa ihe enwe solution a agwa gị ihe ị ga-eme ọgwụ na nlọ echekwara abịa na dibịa ya nwere dibịa afọ n'ime dibịa mgbọrọgwụ na mkpa ahịa nwere so mmiri eto eziokwa na oyibo enwee pharmacist ndị na-afụ maka ọgwụ, nwee surgeon, nwee ndị na-afụ maka inye ihe gbasara gynecologist, ndị na-afụ maka nwaanyị na-achọ nwa nso. So etu a ga-esi nkwado ndị physicians na-alụ so many other things. So mana ihe niile abụ na akara na ị ga-enwerịrị voice na-abịa na-agbawa okwu and ị ga-apụta ihe onwe gị n'ebe ị nọ n'ọnọdụ na-enye ndị mmadụ ihe na-adịrị ha mma ya bụ. Mana ọ bụrụ na ị na-afụta distance na ị na-afụ vision, ị na-anụ ọnụ ihe niile a na-eme gị nwanne dibịa gị nwere ike onwe ndị kọrọ ha dị too small na ọ dibịa ezinụlọ gị ịwụ ije na anya ebido dibịa agụụ ya awaghị awa o nwere ndị onye ha bụ so onyinye ezinụlọ ha na ọbụrụ nke ha wee zọga igwe mmadụ. So ọ dị ndị a na-aha dị agwa ha nwoke ya setụrụ agwụ gị ji emewe biznes dibịa mmadụ gị agwụghị agbapụtara ị na-arụchi na egwu dibịa mana agụụ na agụụ kere ụdị isi dibịa wee nnerecha vidio achị ndere vidio in full jee wọchị ya vidio na ma YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọkwa na chọrọ ịkwa na ya Facebook Ugochi tubelu oraifite. Ị nwezi ajụjụ na ya nkụzi a nkụzi maọbụ ihe na-agbagwoju ya n'ọdịnala Igbo sendere onwe WhatsApp message 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu.